njem apali egwu anyị ebuni egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuni egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube. Ọ bụrụ na achụ aja afụghị udene, mara na enwere ihe mere na be ndị mmụọ. Nke a bụ otu inu anyị na-anụ kamgbe anyị pere mpe. Maka na mgbe ahụ ọ bụrụ na nwoke ezinụlọ pụta n'ezi dịka onye na-ekpere arụsị, bunye afere enu, o megharị aka, udene ga-apụta. Ebe o si apụta ka anyị na-ama ha. Mana anyị mara na dịka ndị Igbo kwuru, achụ ha na aja, udene ga-abịa. Udene na-eri ozu, udene na-anọ ebe a na-ere anụ, na-atụrụ ihe ọbụla bụ nke ndị mmadụ tofuru. E nwekwara ụfọdụ uru udene bara bụ nke ọtụtụ n'ime anyị na-amaghị mgbe ahụ anyị pere mpe. N'ụbọchị taata anyị ga-enebanye anya na nnakpu nke udene na-anakpu. Mgbe anyị bịara Lagos ọtụtụ afọ gara aga, anyị kwenyere na Lagos bụ obodo rụrụ arụ dịka a kọrọ anyị nọ maka ya ka a na-adị eji afụ udene obodo Lagos. Mana ụbọchị taata, gagharịa ala Igbo niile, gagharịa mba Naịjirịa niile, ọ rara ahụ inweta udene maka na udene agba n'ọsọ gba 440. N'oge mmemme anyị nke ụbọchị taata, ọ bụrụ na ị sonyere anyị ga-eneba anya n'ihe butere udene ji wee nakpuo, maka na anyị mara na obodo ala Igbo niile na a na-asụ udene nsọ, onweghị ndị na-eri udene. Ọ bụ na ndị dibịa ji agwọ ọgwụ mgbe ahụ, ọ na-enyekwuzi ha nsogbu ugbu a maka na enweghịzi ebe a na-afụ udene. Sonyere anyị n'oge ụgbọ njem nke taata. Ụgbọ njem apali egwu anyị ebuni egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuni egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube. Tupu anyị aga n'ihu, ka anyị zute Elder Chukwuezugo Ugwodo, bụ otu onye n'ime ndị anyị na ha ga-akparị n'ụbọchị taata, ga-akọwara anyị ọtụtụ ihe bụ nke ga-ada iwu na ntị taata. Aha m bụ Ọzọ Joseph Chukwuezugo Ugwodo. Abụ m onye Amechi Ụwanị Ọkụnanọ n'ọchịchị ime obodo Enugu South. Nke mbụ, obodo ọbụla nwere ihe ha na-asọ nsọ. O nwere ike ọ bụrụ ihe dịka ihe a na-eri eri. O nwekwara ike ọ bụrụ dịka anụmanụ ndị obodo na-asọ nsọ na ha anaghị eri ya. Ọ ga-ewu ihe kpatara ha ji na-asọ ya ahụ nsọ. Ọmụmaatụ ihe dịka udele n'ala Igbo niile, mana mpaghara be anyị bụ Ọkụnanọ Ọsagwede, ndị be anyị na-asọ iri anụ udele nsọ n'ihi ọtụtụ ihe. Nke ọzọkwa, o nwekwe mmiri ụfọdụ ọ ga-abụ ebe a na-echute mmiri a na-arụ, anaghị egbu azụ n'ime ya. O nwekwa ukwu osisi buru ibu, nnukwu osisi a na-agaghị egbutu. O nwere ike egbuwe osisi ahụ, ọbara na-apụta na ya. N'ihi nkwenye ndị ime obodo, dịka unu maara na mgbe ochie, tupu ihe gbasara ụka abịa, ndị ime obodo na-eme okpukperechi nke ndị bekee kpọrọ African Traditional Religion. Ya bụ ihe ndị a niile, o nwere ihe kpatara eji asụ ya. Mana ebe ọ gbasara dịka ihe udele, ndị okenye kwenyere na udele bụ nna ha ochie onye nwụrụ anwụ, ya bụ the spirit of the ancestors. A na-efe udele dịka chi. Ọmụmaatụ, o nwere ihe ndị obodo m na-eme dịka ndị Amechi Ọkụnanọ a na-akpọ ịkpa nri ihu ezi. Ya bụ ime oriri kpọkọọ ndị mmadụ, ha bịa, ya chọrọ ikele chi ya. A na-eme mmemme a, onye okenye pụta gbuo ọkụkọ, ya ewepụta eriri afọ ọkụkọ ahụ, na-atụbisi ya. Udele ga-abịa n'isi ụlọ niile nọrọ, ọ na-asị, "Bude, bịanụ, bịa were ọtụbiri," ọ tụfuru ha, ha rituo n'ala, ha bịa na-atụrụ eriri afọ ọkụkọ ahụ na-eri ya. Esichekwenu nri, ebute nri pụta, o nwere ihe ndị obodo m na-akpọ agbụgba, ya bụ ndị bekee kpọrọ ya calabash. Abịa, ewere mma bete ihe ga-aha dịka afere, etinye nri, tinye ọkpụkpụ anụ. Nwoke ahụ mere mmemme o ji kpọkọ ndị mmadụ ka ha bịa, ọ gaghị aba n'ụlọ etutu udele abịa rituo. Ebumnobi ya bụ na nna ya ma ọ bụ ndị ichie, ndị ụmụnna, na ha bịara soro ya na mmemme a ha na-eme. Ọ bụrụ na anyị nwere anya anyị ji na-ahụta udene mgbe anyị pere mpe, ọ ga-abụ ihe iju anya ịgwa mmadụ na enwere uru
udene ga-abara onye dị ndụ. Mana iji tupu ịtụghị azụ, ị mara na ụmụ anụ a na ozu dị iche iche nke udene na-eri n'ime ajọ ọfịa nakwa ebe dị iche iche, na ọ bụrụ na a hapụrụ ha na o nwere ike ibutere ndị mmadụ ọrịa. Ụmụ ọrịa na-efe efe na-esi ebe ahụ na-apụta. Nke a bụ ofu. Ngwa ka anyị kọọ n'ubi onye anyị bịara. Biko, gịnị mere ọ na-eji bụ achụzie àjà ugbu a ada afụzi udene? Nke ọzọkwa bụ na udele na-eri ozu mmadụ. Na mgbe ochie, onwe onye nwụrụ site n'ajọ ọrịa, ihe dịka ọrịa imeju nke ndị bekee kpọrọ liver cirrhosis, ma ọ bụ nke a kpọrọ yaws, ndị be anyị na-akpọ mgbara akụ, ma ọ bụ nke a kpọrọ chicken pox, ma ọ bụ small pox, ndị be anyị na-akpọ ekiri. Dịka mmadụ chọọ ịkpọ mmadụ ihe ọchị ekiri takwa. Onwe mmadụ ọbụla ụdị ihe a mere, ụdị ọrịa bịara, ọnwụọ, anaghị eli, a na-ebupụ ozu ya n'ajọ ọhịa. Udele abịa, ọ ya kpatara ndị Igbo ji atụ ilu si na ọ bụ ebu ozu dị ka udele na-ezukọ. Eburu ozu mmadụ ahụ gaa tinye n'ajọ ọhịa ahụ mgbe ajọ ọhịa dị, ịma na mmepe anya emego na ụdị ọhịa adịkwaghị n'oge a. Udene ga-ezukọ na-eri ozu onye ahụ. Anaghị ewepụ ụdị ihe a. Ihe dịka ihe ndị bekee kpọrọ morgue ma ọ bụ mortuary mere na ozu ọbụla ugbu a, ma onye wuru ezi ọnwụ ma nke wuru ajọ ọnwụ, a na-eburu ozu ya gaa tinye na mortuary. Onye ahụ nọrọ ebe ahụ, o nwekweghị ebe udele na-ahụ ụdị ihe a. Na mgbe ochie, a na-achụ àjà ịzọrọ ndụ. Egbuo ewu, anaghị eri ya eri. Eburu ozu ewu ahụ gaa bufu n'iro, dewe ya n'ọhịa. Ọ bụ naanị udele ga-abịa ebe ahụ wee na-eri ya. Ọ dịkwaghị ugbu a. Nkwenye ndị mmadụ ugbu a bụ n'ihe gbasara ụlọ ụka. Onye ahụ rịawara, ọ gaa n'ụlọ ụka, a na-ekpere ya ekpere. Mgbe ụfọdụ onye ahụ rịawara ji ego, ọ gaa n'ụlọ ọgwụ, a na-enye ọgwụ. Anaghị achụkwu ụdị àjà. Ịma na ọ bụ ihe mmadụ na-eri bụ ihe na-arata onye ahụ. Nke ọzọ bụ na ihe mere udene ji wee dowazie ụkọ. Ịma na udele anaghị eyi akwa n'osisi dị ala. Ebe udele na-eyi akwa bụ n'ukwu akpụ, oil silk tree. Ebe udele na-eyi akwa bụ n'ukwu ube. Ebe ọzọ udele na-eyi akwa bụ n'ukwu ajị. Ogologo osisi ahụ otu ha si topụ, ọ na-ahịa ahụ mmadụ irigo n'elu ya. Ma n'ihi mmepe anya dịka iweta ọkụ latrik, eji ihe na-akwọjisi osisi ndị a niile, o nwekweghị ebe udele na-eyi akwa ka ha wee nwee ike na-amụba. Mana nke kacha bụ na udele bụ naanị akwa abụọ ka ọ na-eyi. Ụmụ nnụnụ ndị ọzọ na-eyi ihe dịka akwa ruru 10. Ọkụkọ ụfọdụ na-eyi akwa ruru 15 wee dịrị gawa. Mana udele bụ naanị akwa abụọ. Ya bụ, ilezie the rate of production and the multiplicity, o pere mpe. Ihe ọbụla metụrụ mebie ofu akwa, ịga n'ihu adịghị ya. Nke a bụ ohu ihe. Abịakwa na mpaghara ala Igbo ụfọdụ, ihe dịka ọba nkelenke nke ndị bekee, ndị mere anyị colonize, na-akpọ Abakaliki. Ihe a na-akpọ ha bụ ọba nkelenke. Ịbịa n'ihe dịka Ezza, ebigo m na Ezza na nwata ihe ruru afọ 6. Enwekwara m ike ịsụ asụsụ ndị Ezza ntakịrị ugbu a. Ihe dịka Iji, ihe dịka Ehugbo nke ndị bekee na-akpọ Afikpo. Ezigbo aha ha bụ Ehugbo. Ha na udele adịghị na mma, anaghị ekwe udele bịa n'akụkụ be ha. Ọtụtụ obodo ndị a mkpọrọ aha anaghị achọ iji anya hụ udele, mere ha na-achị ọ chọọ ịkpọ mmadụ ihe ọchị, udele bekwe n'isi ụlọ bego. Ọtabụdị ihe dịrị ebe ihu. Ya bụ na udele ibe n'isi ụlọ mmadụ bụ ajọ ihe. Mgbe obodo dị etu a na-eme ha avoid, ha amaghị ebe ahụ. Ihe ndị a niile bụ ihe mere na udele dị ụkọ. Afa m bụ Osinigwe Gabriel, abụ m onye Iwolo Ọhịa. Ihe m na-arụ bụ efi ka m na-egbu. N'Iwolo Ọhịa ka anyị nọ ebe a, Gọngọm ebe a na-egbu efi n'Iwolo Ọhịa. Afọ Iwolo.
Ọ dị mma anyị bịara ebe a taa enwere ihe anyị na-eme maka udene. Okay. Asị na anyị ruo na ebe a na-egbu anụ ha ga-anọnata wurute ebe enweghị nke anyị. Gịnị kpatara ya? Well, na mgbe izi anyị bidoro igbu anụ ebe a anyị na udene na-azụ anụ anyị gburu. So na adịkatazịa ndị mmadụ na-abịagwu ebe a na-agbakwuru ma udene ọya ụfọdụ akpụrụ oshi na-achụ mana mgbe gboo bụ na asị na udene abụrụ anụ oriri. So ọhụ mgbe udene hụrụ ndị ha enweghịzi nchekwata n'aka ndị mmadụ before efu udene ebe a bụ ọ dịkatakwa udene na-abụghịta abịa egbuche ha anụ ozugbo anyị na-apụkwa ewezu nke ị ga-afụ. Mụnwa na ụmụ Uchenna agwa m na ọ ga-abụ na o nwere uru udene bara ndị mmadụ ncha na-amacharọ kpatazi eji chụwa nta udene ga-esi achụ nta anụ ndị ọzọ. Ndị anyị jụchara ajụjụ bụ na nọọ ndị dibịa si ha butere ha udene. So o nwere na ewe udene ịmasị mmadụ egburu udene maka ọ ha na iwe udene. Mụnwa bụ Chukwu ajara ike nwa ngwu echewa ọzọ agide. Abụ m onye Iwolo gbaghara onye Ọwọlọtị. Ihe mere bụ na udene bụ anụ dị nsọ nene maka na o nwere onye be anyị onye Ọwọlọtị na-eke nzọkwu ọzọ yi ama ọ sị na nshi egbe na-agba udene na ọ na-anụ iyi maka na udene abụghị anụ oriri. Ọ bụghị nọ mgbe mbụ maka mma mana ihe mere endeghị eji ahụ udene badari anyhow n'ọnụ oyibo bụ duto na alụrụ anụ dị n'ụwa kemma akarịa. Yes, alụma ndị kemma na ndị bụ na mbụ karịla akarị. For instances o nwere ihe a na-eke Yahoo Plus kemma n'igiride dị bashi dị mma na ọgbara ọtọ atịrị ọ bụrụ na maka ego ife ndị be anyị na-agụ n'ọhụ bụ ndị isi ka ha nka mgbe gburugburu. Mana nke ka njọ n'oge a na-ekwu na mgbe ochie na anaghị eri anụ udele mana ụfọdụ mmadụ na-eri anụ udele ugbu a na-amaghị ama. Ejiri m anya m hụ n'ebe a na-akpọ Egbo Street na Mechi Road. Ọ dị otu nwoke onye ọkụ na anụ na-egbu anụ ewu n'oge ahụ ọwụgo ugbu a. Otu nwa okorobịa buru akpa chịrị akpa n'aka bịa kpokọ eriri afọ anụ. Ndị mmadụ na-ele ya ewere mkpa na-achabisi eriri afọ anụ ahụ. Ndị mmadụ na-ekiri ya na-ele ihe ọ na-eme. Ya ewepụta na akpa ya mkpụ ụtaba ya bụ ground tobacco were na-etinyeche n'ime eriri afọ anụ ahụ o bere mkpirisi. A na-ele ya ịma na udene na-abịa n'ebe a na-egbu anụ ahụ ya na-efepụrụ ha eriri afọ anụ ahụ nke tụrụ ihe ahụ maka na ụtaba dị n'ime ya. Ya ebuo ya ajụ ya daa osekpuru udene ahụ tinye n'akpa ahụ ọchị. Ihe a ka ọ na-eme gbuo ihe ruru udele 10. Mgbe ndị mmadụ jụwara ole ihe o ji eme ọ sị na ọ baghị uru. Jụwa nwoke udele obi n'ụlọ ole ihe gbasara gị. Ya eburu udele ahụ pụọ na-amaghị ama o bugere ndị họteelụ abịa were mmiri ọkụ fechapụcha abụbụ ya were ihe bepụ isi ya bepụ ụkwụ ya emezie kpopụ mgbịrị afọ ya niile dewe na showcase as anụ tọkị. Ignorantly ndị mmadụ na-eri ya ebido na-ata n'udele. Ihe a ka a na-eme udele wee dịwa ụkọ. Etu egbuwere ọtụtụ ụmụ okorobịa ndị na-ewe ụfọdụ ọ bụghị mmadụ niile ndị na-eweghị ọrụ ya bụrụ ọrụ ha were ebe ọbụla a hụrụ udele egbuo ya ma chetakwa na ọ bụ naanị akwa abụọ ka udele na-eyi.
dịka anyị na-egosipụta mmemme a kịta ụfọdụ ga na-asị ọ bụ eziokwu na ada afụzi udene maka na a maara na ị gaghị ana na ihe dịka ebe a na-egbu anụ ọ bụrụ mgbe enubu anụ ọsa efu udene eju ebe a na-atụrụ ụmụ ihe anụ ekposarịrị n'akụkụ mana ugbu a ọ bụrụ na ikpuru uche gaghachi azụ ugboro ole ka ifunara udene kemgbọsị ikpeazụ ifudebere udene n'ala Igbo hapụkwa ndị bi na mba ọzọ ekekwa ebe a na-ada afụ udene mana kedu mgbe ifudebere udene mgbe anyị kwupụtara ya na ụmụ akwụkwọ Facebook jụọ ndị mmadụ ụfọdụ asị gị chọrọ ya gawa ebe dị etu a maka ngwụ na eziokwu ọ dị ọtụtụ ebe dị iche iche anyị chọrọ ya bụ udene gaa n'afọghị ya. Nke mbụ anyị gara Iwolo dịka unu hụrụ ebe a, anyị gara na Akwuke bụ na Enugu steeti, n'ime Enugu ka ọ dị. Anyị gara ebe a na-egbu anụ na Abakpa, anyị ziri mmadụ ọga na Ukpo na Anambra steeti, anyị gara Abia steeti na Arochukwu asị na ọbụkwa ihe tata ka ha fudebere udene. Ya bụ ka ị mara na dịka anyị naghị ekwupụta ugbu a na ọ bụghị ihe dị mfe anyị nwe isepụtara nke anyị sepụtara ugbu a maka na anyị chọsiri ike. Anyị mechara izipụ mmadụ ugboro na-abụọ onwe gaa n'Ukpo ebe a gwara anyị na e nwere nke na-eyi akwa n'enu otu nnukwute osisi dị ebe ahụ chakwa. Mgbe anyị ruru ahụ ya, ọ bụrụ gịnị ka anyị na-eme na anyị na-achọgharị udene. Ụfọdụ ndị mmadụ ịgwa ha na ị na-achọ udene a na-enweghị anya dịka iyi azụ afe ka ya nwegoleta isi tinye aka n'ebe dị agha. Mana ịma nke tọrọ bịatị na Nnobi ka otu nwoke na-egbu anụ nọkọrọ anyị na a na-erebu udene ihe dịka 300,000 na 400,000, ya bụ 30,000 ruo 40,000. Mana mgbe e mere ntụnye aka ọchịchị nke gara aga na otu nwoke bịara sị na ya na-achọ udene na onye ọbụla ga-enwetara udene dị ndụ na ya ga-enye ya 100,000 naira, ya bụ 100,000 naira. Ọ bụrụ gịnị ndị ji agwọ ọgwụ Ahinze Chukwu na dịka e mere ka anyị mata na onye bụ onye isi President General ndị Nnobi niile kwuru si na onye ọbụla afụrụ na-achọ udene ugbu a si jide, maka na ndị be anyị ejiri na ya bụ ihe ebe a fụziri udene bụ ego. Ụmụaka be anyị nwee na-achụ arụzi udene ka a na-achụ nchi. Ọ bụghị ụwa mmebi mere na ikekwe mụ na ya ata n'anụ udene na-amaghị ama. Nsọ a na-adaghịzi onwezi ihe a na-atụ egwu. N'ikwu eziokwu na ndị na-eme omenala ahụ nkwenye ha dị na ya, udele anaghị abịa n'ebe onye na-arụ arụrụ ala. N'ikwu eziokwu dịka onye merụrụ aka ya n'ihe ọjọọ, ịma na mgbe ochie ụwa ọtụtụ ihe ndị ochie kpọrọ arụ. Ọmụmaatụ, mmadụ ịga zuo ji mmadụ kọrọ, ọ bụ arụ. Mmadụ ịbịa n'ụlọ mmadụ n'anyasị were ihe gwupuo, were ngwu gwupuo mgbidi wee banye n'ime ụlọ ga zuo ohi. Ndị ochie ekwenyeghị na ịkpọrọ nwunye mmadụ bụ ajọ ihe, mana ihe ha kwenyere bụ na onye kpọrọ nwunye mmadụ ya na ya dinakọ o mee nwaanyị ahụ ihe ọ na-atụkwaghị ime ọzọ na ọ bụ arụ. Ya bụ nkwenye ha. Ọzọ dịka ibe ya bụ na onye ọbụla kachiri obi rịa n'elu nkwụ ebe dị ochi tinyere ihe o ji awụta mmanya ga were ṅụọ na-agwaghị dị ochi ahụ, ọ bụ arụ. Ihe ndị a niile onye ọbụla na-eme ọbịa ugbu a ka o mee ihe nri ịkpọ ọha mmadụ, udele agaghị abịa n'ụlọ ya. Well, number one bụ na like be anyị a before onye udene bere na udene tụọ na be gị ajụwaghị gị jekwe jụọ ese mana o nwere ozu udene bịa, maka anyị na-ahụ udene azụ nnụnụ dị nsọ. Mana ka ihe si gbatakwu kịta enweghị m ike ịkọwa ihe meziri udene. Ụfọdụ na-eweta anụ awụọ ya ọtapịapịa ka e nwee ike ijide udene. So uche m na-agwa m na ọkwa na ọgụ abasowere udene mere udene ji wee naanị ịkpa. Nke mbụ bụ ogbue na-egbu ha sogone ha ji wee gbaa ọsọ maka eji aja agụ dịka mgbe ụfọdụ anyị na-aba ime ọhịa anụ ọhịa makwa ụwụrụ na onye na-ewe ya abịarụ harụ n'ọdụ, anyị na-eme itikwe ka udene na-eri. Mana n'ime obodo dịka obodo a n'ime taụn ebe ndị mmadụ nọgasị, ọ na-afịazi ahụ ịfụ udene. Mụ na omekwe uche m agwa m na ọ nwere ihe rụrụ arụ kama na udene na-azọ ndụ ya. Yes, maka ohe gị n'ihe m hụrụ emeku karịa nke ị na-emevu. Ọ bụrụ na ị na-aga n'ụmụ agụ ma ọ bụ n'ime ọhịa dị agha, ị nweghị ka udene na-erugharị n'elu. Ihe a bụ ihe iji wee mata na ọ bụrụ na ọ bụghị ozu mmadụ, ọ bụrụ ozu anụ ọhịa ndị ọzọ nwụrụ anwụ, maka na ebe ọ bụla ozu nwụrụ ka a na-afụ udene. Ndị maka owe ozu ebe ma ọ bụ na arụchigburu mmadụ
udene betio ne ba ne marna nife o ife di chede alulu mane per madne wonu taba waye udene ko jinde o ya ngwa yele udene utaba ko jinde ria o ke jinde megene o ko riri because okay the abana mana o mego o go ana ya bụ na Udene a na-erigbu anụ na mbụ aghọọ na anụ tata maka ifi alụlụ ma na ahụ nkwu o dị bi na-eri a na-eri mgbe gboo bụ mmadụ dakwa dara n'ụzọ ọrụ ndị gwade ndị oge gede na ọ bụrụ na bịa ka ma fu ya ahụ ọzọ dịka ibia ndị Igbo na-efe udele dịka chi. Na mgbe ochie o wee ụlọ dị ebe a mgbe m dị na nwatakịrị ebe 1956 ọ dị otu onye obodo anyị ama aha ọ bụ nnukwu mmadụ ọ na ụmụ nwanyị 8 ọ nwụọ omenala ụmụ nwanyị na-eme bụ ha ga-agbara ọtọ ndị akwara nwoke ahụ ọnwa 12 ha agbara ọtọ gaa na mmiri na ikpere mmiri gaa saa ahụ ha sachaa ahụ ha chịrị akwa ọhụụ egotere ha chịrị nke ahụ ha ji wee kwuo ya ahụ otu afọ lọta bịa suo ya ọkụ mana ha ga-etukwuru n'ezi na-esi nri na ha na-esiri di ha nri ikpeazụ. Ọ bụrụ na udele arịtụghị bịa tụrụ nri nke onye ahụ amasị ebe ahụ kulie ọtọ ebe a ka ọ ga-anọrọ ọsị biko di m nna m biko nwoke ọma rituonu bịa rie ihe nsiri gị ọkwa nri ikpeazụ ka m na-esiri gị ihe a ka a ga na-eme. Ịmago na onye na ụmụ nwaanyị 8 Udene ndị bịara ebe ahụ erijugo afọ ike gwụrụ ha mana nkwenye ha bụ na onye udele na-erighị nke na di ya jụrụ ya onweghị onye ga-ekuchi nwaanyị ahụ dịka ime rimari agaghị ekuchi ya asị na di ya jụrụ ya nri ụdị ha adịkwaghị n'oge a. ọ dị mma n'ịpịachi ọnọdụ a ọ bụrụ na ị kwenyere na mgbe ọbụla a gara n'ebe a na-egbu anụ na ị ga-ahụ udene mba ọ bụzi eziokwu ọ dịghịzi etu ahụ kama na ọ bụrụ na ị ruo na nnụnụ anyị na-ahụ ugbu a bụ nke ọtụtụ ndị mmadụ na-akpọ ugolọma ọnya na-adịzi n'ebe a na-egbu anụ ya nakwa ụfọdụ nnụnụ ndị ọzọ. Anyị nwewere ohere a na-ekele ndị niile nọnyere anyị n'ụbọchị tata, ndị niile nwepụtara ohere Elda Ugbodo Osinigwe Gabriel ya na Chukwu Ajalike, ndị a niile nwepụtara ohere anyị na ha nwee nọkarịa. Ị maara na dịka nchọpụta anyị si gaa eziokwu ọ bụghịkwa asụsụ n'ala Igbo ka Udene na-anakpu ọ na-anakpukwe ine anya n'ihe ịntanetị ị ga-ahụ na ọ na-anakpu n'ọtụtụ ebe dị iche iche n'ụwa dum gbaa gburugburu, kama na ebe ọ bụ na ihe gbasara anyị bụ ihe gbasara ndị Igbo anyị nwere na-aga n'ihu iwepụta ịchọpụta kedu ihe chụrụ Udene n'ala Igbo, maka na anyị maara na ọ bụrụ na enwezugo ụfọdụ ihe ndị a ma ndị ji ya agwọ ọgwụ na-aga egbu ya na-ereta ya ego na ndị na-eresi ya ndị restọrantị na ndị ụmụ ihe ndị iche iche agụsịsịrị anyị, ọ bụrụ na enwezugo ihe ndị a ikekwa anyị ka ga na-afụ Udene ọfụma n'ala Igbo. Oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ Ugwumba panitere nụ oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ Ugwumba paniela